ọ bụrụ na ịbụ otu onye n'ime ndị na-eso anyị na oge ndọrọndọrọ ọchịchị na isi mbido telivishọn, ị ga-ahụta na site na ọnwa gara aga rute ugbu a na ihe anyị na-ekwu okwu ya bụ ihe gbasara ntụnye aka a na-emere obodo anyị bụ Naijiria. Ilekwe n'anya, ị ga-ahụ na ọtụtụ n'ime ha abịaghị n'isi njedebe. Mgbe ahụ ọ bịara n'isi njedebe ka ihe na-eso ya. Ihe na-eso ya bụ na ile anya, o nwere ndị a na-akpọ ndị National Assembly, e nwere House of Senate, nwere House of Representatives. Ọ bụrụ na ile anya ugbu a, ọ ga-adị ka ọwụ na ihe na-emezi ebe ahụ. Ihe ahụ na-eme ebe ahụ awụrụ gịnị? O nwere ihe ha kwesịrị ime nke nwụ gịnị? Ịhọpụta onye ga-awụ onye isi ha. Otu ahụ esi ahọpụta onye isi ha, ọwụ ihe dị mfe, ọwụ ihe kwesịrị ibute ọgba aghara, ọ ga-esi n'aka ndị ole pụta. E nwere ndị nwụ pati nke a na-akpọ ndị majority, nke nwụ ndị APC. E nwere nke a na-akpọ ndị minority, nke nwụ nke ndị PDP so n'ime ya. Ọ bụrụ na ile anya, o nwekwara ndị ọzọ nọnyere n'ime ha dịka nke na-apụta nke a na-akpọ ndị YPP, nke ahụ ndị nwere ofu onye nke nọ n'ime ya. Ihe anyị ga-eleba anya taa wụ ihe gbasara onye ga-awụ onye isi ndị National Assembly, ọwụ nke ndị House of Rep ka ọwụ nke ndị House of Senate. Anyị ga-elekọta ha abụghị anya. Anyị amaghị onye ọ ga-awụ. O nwere ndị a na-akpa aha na ọwụ ndị o kwesịrị ịwụ. O nwere ihe na-apụtasị gị n'ime ya. Ọ bụ ihe anyị wetara unu taa. Onye unu na-anụ olu ya bụ nwunu nwoke Eze Ejiofọ, nwunu nke Jiofọ jiri ogu. Ana m asị ndị Igbo ekele m unu. Ọ bụghị naanị m nọ ebe a, o nwere onye ọzọ mụ na ya nọkwa ebe a, nke m nwa afọ nkunu mara mara, nkunu na-anụ olu ya mgbe ọbụla. Aha ya wụ Chris Chisam Akụneme. Igbo ndị ọma, ekele m unu. Anyị abịakwa ka anyị si abịa. Dịka ọ gwara unu, anyị ga-elebara anya ndị chọrọ ịpụta ịzọ ọchịchị nke onye ndu, onye isi oche nke ndị Senate na nke ndị ụlọ nzukọ etiti nke House of Representatives. Nke a nọnye ntị jụọ anyị azụ maka na anyị si oru. Daalụnụ. Nwanne anyị Chris, ana m ekele gị n'ihi na ị bịala imekwa okwu a ọgọ dịka isi eme. Anyị na-asị na Chineke kpọtara gị ebe a ga-edulakwa gị n'udo. Mana ọ bụrụ na ile anya dịka m kwuru, agwala m ihe anyị na-ewetara ha taa. Ilekwa n'anya, ị ga-ahụ na ihe a na-ekwu okwu ya na obido gị taa. O bidoro na mgbe anyị nwere gịnị? Independence. Ọtụtụ n'ime unu maara ndị ha wụ. O nwekwara ike o mere unu nchezọ n'ihi na ọ wụghị ihe taa. Mana ihe anyị ga-eme tupu anyị aga n'iru bụ na anyị ga-ele ndị wu ndị na-anọla ebe ahụ na nke ndị Senate na nke ndị House of Representatives. Anyị ga-agwa unu oge ha ji nọrọ ebe ahụ, gwa unu ndọrọndọrọ ọchịchị nke ha nọ n'ime ya, gwa unu aha ha. Agala ebe ọbụla nwanne m nwoke. Chris, biko, ọ bụrụ na ile anya, aga m achọ ka ime ka ndị mmadụ mara ihe gbasara ihe wụ ndị na-anọchite anya ndị mmadụ na Senate, wụrụ nke wụ Upper House, nwere ndị na-anọchite anya ndị mmadụ na House of Representatives, nke wụ the Lower House nke mgbede ya. Biko, ị nwere ike ileba anya ebe ahụ, gwa anyị ndị anọ n'ebe ahụ mgbe gara aga. Ọ eziokwu nwanne m, ekele m gị. Ịma na asị ebe ihe ụtọ dị ka a na-ahụ anwụ. Ọ dịkwana m ka ịchị ọchịchị isi oche, ịbụ onye isi nke ndị ụlọ nzukọ etiti, nke Senate maọbụ nke House of Reps. Ọ na-adị ụtọ, ọ na-enye ugwu, n'ihi na agụcha onye isi ala gụọ onye sote ya, nke ọzọ bụrụ onye isi nke Senate, nke ọzọ bụrụ onye nke House. Ya mere na mbidosu oge obodo anyị nwere independence afọ 1960, onye mbụ nọrọ ebe ahụ bụ odogwu nwoke Nnamdi Azikiwe na nke a na-akpọ First Republic. Onye ahụ National Council of Nigerian and Cameroon na NCNC. Odogwu nwoke jikwa na Anambra steeti bịa na South East Geopolitical Zone. Onye nkọzọ na-esote ya bụrụ Sir Dennis Osadebe, nwa afọ Asaba, ọkwa otu NCNC ahụ. Onye nke a si South. Onye nke atọ bụrụ Senator Nwafọ Orizu. Onye nke a si Anambra steeti, ọkwa ofu NCNC. Ọ Senator Nwafọ Orizu bụ onye nwere nsogbu, ọ ya ka nsogbu nọ n'aka oge a
ha chụpụrụ ụmụ ndị agha gbara aghara na oge afọ 1966 onye onye werere ọchịchị nyefee n'aka Aguiyi-Ironsi. Ihe a na-ekwu ndị nke sineti nke ahụ mechara n'afọ 1979 ruo afọ 1983 nke a na-akpọ Second Republic. Ọ bụrụ nwa amadi a na-akpọ Joseph Wayas o si Cross River bịa nke ahụ South. N'afọ 1992 na 93 oge ahụ ọchịagha Buhari bidoro nke ya ọ bụrụ nwa amadi Iyorchia Ayu onye nke ahụ si Benue steeti bịa na North Central. Oge a chụpụrụ ya n'ihi na o nwe ka o si onye nke ahụ ekwetaghị oge a kagburu ntuliaka a tụrụ iji kpọpụta nwa amadi MKO Abiola. O so na-agba mbọ na ọ bụ onye ahụ meriri n'ihi ya ewetuo ya. Nwanne ya nwoke sikwa ofu Benue steeti ahụ a na-akpọ Ame Ebute abụrụ onye nke nọchiri ya. Mmadụ abụọ ndị a ọcha SDP anụchakwa na ọkwa Benue na North Central. Mgbe e bidoro nke anyị na ugbu a nke a na-akpọ Fourth Republic 1999 ọ bụrụ nwa amadi Ivan Enwem onye nke ọnụ maka o si mee PDP ka o si pụta onwe ka o si mee achụtuo ya. Onye nke ọzọ abụrụ Chuba Ọkadigbo. Onye nke ọzọ abụrụ Anyim Pius Anyim, Adolphus Nwabara, Ken Nnamani, David Mark. Ọsọ ya nwa onye chịrị ugboro abụọ. Ọ chịrị site n'afọ 2007 ruo n'afọ 2015 ọ PDP. O si Benue steeti na North Central. Ugbu a onye bụ onye isi nke sineti ugbu a bụ Mamadi Bukola Saraki. O bidoro n'afọ 2015 n'ụbọchị ọnwa June ga-agba abalị 9 ka oge nke ya gachizu. Nke ndị House of Reps jide ya ebe ahụ ewele iwe. Ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ịkpọọla site mgbe ahụ rute na onye nke na ugbu a ka a na-akpọ nwanne anyị nwoke Bukola Saraki. O nwere ihe m chọrọ ịjụ ebe ahụ. Ọ bụrụ na ile anya dịka isi kpọọ ya ebe a ị ga-ahụ na ihe niile kpọrọ ebe a ọ na-awụ South East na North Central. O nwere ebe ọzọ esile nweta onye ga-awụ onye Senate President a ma ọ wụghị ebe ahụ. Enwere ya na South West. O nwere ewu South West na-enwere ya site n'ihe ndị gụrụ ebe a. Onwebe South West. Agakwa na North ebe niile nwere ya wụ na North Central. Ya bụ na ndị na-eji ya site mgbe ahụ ruo ugbu awụ ndị South East na ndị nwere karịa na ndị North Central. North Central ha wụrụ Benue na Kwara. Okay. Ị ga-ejide ebe ahụ. Ọ bụrụ na ile anya wụrụ onye na-atọ ntị n'ala ị ga-ahụta na ọ kpọọlara unu ndị wụrụ ndị Senate President n'obodo anyị bụ Nigeria site n'afọ 1960 rute taa anyị onwe anyị nọ ebe a. Ilekwa anya n'aha ndị ọ kpọrọ anyị na-eme ka ị mara na ndị a niile wụ ndị si na South East na-apụta. Mmadụ abụọ ugbo abụọ enwere na ebe ndị ọzọ wụ na North Central nke wụ Benue steeti na Kwara steeti. Anyị ga-ejide ya ebe ahụ. Anyị ga-aga obere ezumike. Ọ bụrụ na anyị lọghachita obere ezumike ahụ anyị ga-eleba anya na nke ndị House of Representatives gwa unu otu o si dere, gwa unu ndị si ebe ahụ apụta na ebe ha si. Mgbe anyị mechara nke ahụ anyị ga-abazi n'ime nke nwụ ka ndị a na-arụtụ aka na ọwụ ndị ga-apụta n'oge a ka ebe ha si. Agala ebe